Archbishop nke Province of the Niger ma bụrụkwa Bishop nke Awka Diocese n'ụka Anglican bụ Most Reverend Alexander Ibezim agwala ndị otu Kraịst ka ha sonye n'ime onwe ha ezi mmụọ nke ememme mbilite n'ọnwụ nke Kraịst bụ ememme Easter bụkwazi ohere ha ga-eji wee ọtọ ọrụ nke ntọhapụta n'abụ nke Kraịst rụrụ maka ọdịmma nke mmadụ. N'ozi o wepụtara nye ndị otu Kraịst imerube ụbọchị a, Archbishop Ibezim kwuru na ohere a bụkwazi ohere ikpo okwu ka ndị mmadụ tụlee ndụ ha ma bie ndụ kwesịrị ekwesị. Ka anyị sonyere Amaka Chibuzokoye maka akụkọ ahụ n'uju. Dịka ihe gbapụtara mmadụ na njọ, o mere ka amata na etu ahụ Kraịst si wee bilite n'ọnwụ nyere olileanya nyegara ndị mmadụ site na ndaghachi azụ nke nna nna anyị ha bụ Adam na Eve daghachiri n'oge mbụ. N'etu ọnọdụ si wee gbatakwuru na steeti a nakwa Naijria, ya bụ onye nnukwu ụkọchukwu kwuru na a na-ekpesi ekpere ike ka aka Chukwu gbadata bịa were ọnọdụ n'etu ihe si wee gbatakwuru, dịka mpụtara ya bụ nhọpụta emere n'oge gara aga bụ nke anọkwara na ya na-enwe ndị ikwe na ndị ekweghị. O mekwara ka amata na ya bụ nhọpụta bụ nke wuruwuru nakwa igoro ikikere dịrị mmadụ eji atụ vootu juru na ya, tinyekwara ịnapụ ndị mmadụ ịtụ vootu n'ike nakwa iburu ya bụ ballot box bụ nke eji atụ vootu ma gbalaga, wee kwuo na ihe ndị a niile bụ ihe dị mwute. Onye ụkọchukwu Anglican ahụ mere ka amata na enwekwara oke ihe egwu dịnụ n'oge ugbu a, wee rịọ ka onye ọbụla jikọọ aka kpọkuo Chukwu ka ọ bịa nyere anyị aka n'oge ugbu a. Ọ gbara ndị otu Kraịst ume ka ha gaa n'iru na-akpọku Chineke maka ọnọdụ Naijria iji wee mee ka obodo anyị bụrụ ebe ga-aka mma ma kpọnyitekwe ndị ndu nwere egwu Chineke. O nwere olileanya na enwere ebe ka mma n'oge ikpeazụ ma kwuo na Chineke ga-agbatara anyị ọsọ enyemaka iji wee gboo mkpa dị iche iche dị n'ezinụlọ na steeti a nakwa Naijria.